Ndewo. No. In this video, we're going to master 40 essential household commands. No complex grammar, just the high utility sentences you need to manage your home in Igbo, starting today. We've also created a free Fritsheet PDF with all these same phrases so you can print it out and keep it in your kitchen or nearby. It has a QR code that you can scan with your phone, which will bring you right back to this video when you need to make sure that the sentences are being said the right way. The link is in the description. Let's get started. Ka anyị bido. 1. Bịa ebe a. Come here. Bịa ebe a. Bịa ebe a. 2. Biko bịa ebe a. Please come here. Biko bịa ebe a. Biko bịa ebe a. 3. Gaa kwọọ aka gị. Go and wash your hands. Gaa kwọọ aka gị. Gaa kwọọ aka gị. 4. Nọdụ ala. Sit down. Nọdụ ala. Nọdụ ala. 5. Nọdụ nwayọọ. Sit down quietly or stay quiet. Nọdụ nwayọọ. Nọdụ nwayọọ. 'Mechie ọnụ gị. Close your mouth. Be quiet or shut your mouth. Mechie ọnụ gị. Mechie ọnụ gị. 7. Meghee ọnụ gị. Open your mouth. Meghee ọnụ gị. Meghee ọnụ gị. 8. Enyela m nsogbu. Don't disturb or bother me. Enyela m nsogbu. Enyela m nsogbu. 9. Wepụ aka gị ebe ahụ. Take your hand away from there. Wepụ aka gị ebe ahụ. Wepụ aka gị ebe ahụ. 10. Richaa nri gị. Eat all your food or finish your food. Richaa nri gị. Richaa nri gị. 11. Ṅụchaa ya. Drink it all. Ṅụchaa ya. Ṅụchaa ya. 12. Gaa saa ahụ. Go and wash your body or go and have a shower or go and take a bath. Gaa saa ahụ. Gaa saa ahụ. 13. Weta akpụ ụkwụ gị. Bring your shoes. Weta akpụ ụkwụ gị. Weta akpụ ụkwụ gị.
14. Hichaa akpụ ụkwụ gị. Clean your shoes. Hichaa akpụ ụkwụ gị. Hichaa akpụ ụkwụ gị. 15. Yiri uwe gị. Put on your clothes. Yiri uwe gị. Yiri uwe gị. You might also hear for this, yiri efe gị. Yiri efe gị. It means the same thing. 16. Gbanyụọ TV ahụ. Turn off the TV or turn off that TV. Gbanyụọ TV ahụ. Gbanyụọ TV ahụ. 17. Hichaa ihu gị. Wipe your face. Hichaa ihu gị. Wipe your face. 18. Agbala ọsọ n'ime ụlọ. Don't run inside the house. Agbala ọsọ n'ime ụlọ. Agbala ọsọ n'ime ụlọ. 19. Tụfuo ihe a n'ime bin or trash. Throw this in the bin or in the trash, depending on what word you use. Tụfuo ihe a n'ime bin. Tụfuo ihe a n'ime trash. 20. Gaa hie ụra ugbu a. Go to sleep now. Gaa hie ụra ugbu a. Gaa hie ụra ugbu a. You might also hear jee larụ ụla kịta. Jee larụ ụla kịta means the same thing. Number 21. Kpachara anya. Be careful. Kpachara anya. Kpachara anya. 22. I meela nke ọma. You have done well. I meela nke ọma. I meela nke ọma. You could also hear I mere ọfụma. I mere ọfụma. 23. Emetụla ya aka. Do not touch it or don't touch it. Emetụla ya aka. Emetụla ya aka. 24. Welie ihe ahụ dị n'ala. Pick that thing up from the floor. Welie ihe ahụ dị n'ala. Welie ihe ahụ dị n'ala. 25. Bịa nyere m aka. Come and help me. Bịa nyere m aka. Bịa nyere m aka. 26.
Ebezina akwa. Stop crying. Ebezina akwa. Ebezina akwa. 27. Ị nụrụ ihe m kwuru? Did you hear what I said? Ị nụrụ ihe m kwuru? Ị nụrụ ihe m kwuru? 28. Gosi m akwụkwọ gị. Show me your book. Gosi m akwụkwọ gị. Gosi m akwụkwọ gị. 29. Jiri nwayọọ. Be patient or be gentle. Jiri nwayọọ. Jiri nwayọọ. 30. Chere. Wait. Chere. Chere. 31. Cheretu. Wait for me a little while, or wait a little bit. Cheretu. Cheretu. 32. Mmiri ọ na-agụ gị? Are you thirsty? Mmiri ọ na-agụ gị? Mmiri ọ na-agụ gị? 33. Ị chọrọ ịga toilet? Do you want to poop? Ị chọrọ ịga toilet? Ị chọrọ ịga toilet? 34. Jee nyụọ mamịrị. Go and have a wee or go and have a pee. Jee nyụọ mamịrị. Jee nyụọ mamịrị. 35. Gbanyere m ọkụ. Turn on the light for me. Gbanyere m ọkụ. Gbanyere m ọkụ. 36. Gbanyụọ ya. Switch it off or turn it off. Gbanyụọ ya. Gbanyụọ ya. 37. Ebee ka toy gị dị? Where is your toy? Ebee ka toy gị dị? Ebee ka toy gị dị? 38. Ledo nwanne gị. Look after your sibling. Ledo nwanne gị. Ledo nwanne gị. 39. Laba.
go to bed. Laba, laba. $40. Ahụrụ m gị n'anya. I love you. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. That brings us to the end of this video. Remember that every sentence you speak is a drop, and every drop feeds Oke Osimiri Mmụta Igbo, the ocean of Igbo knowledge. Don't forget to download the free sheet for this video, which has all the sentences mentioned in this video, and it has a QR code that will lead you back to this video if you're confused on how any of the sentences sound. That's it for today. See you in the next video.